Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọọrụ INEC enweela nnọkọ n'etiti otu pati nke Turaki nọ n'isi ya na nke Samuel Anyanwụ nọ n'isi ya iji ghọta ihe mere ha ji anata akwụkwọ ozi abụọ site n'aka otu abụọ. Onye nọrọ n'isi oche nnọkọ a bụ onye isi oche ụlọọrụ INEC Ọkammụta Joash Amịpụta. Onye bishọp ụlọụka Katọlik Dayọsis Sokoto, Most Reverend Matthew Kuka, nọrọ ụnyaahụ bụ Tọzdee n'oge njem nleta n'ụlọ mkpọrọ kwa afọ ya gaa leta Maazị Nnamdi Kanu. Ọ bụrụ oge mkparịta ụka na oge ịchị ọchị. Onye Deputy Superintendent ndị uwe ojii Isa Abdullahi bụ onye arụrụ aka ọjọọ inyepụ ndị omekome egbe site n'ọba ngwa agha ndị uwe ojii nọrọ n'abalị 16 nke ọnwa agbagbuo onwe ya dịka nwụchiri ya naanị n'abalị 15 nke ọnwa bụkwanụ mgbe a malitere ime ya nnyocha. Ndị uwe ojii steeti Niger anwụchiela ndị uwe ojii na-eme ya nnyocha n'ihi nleghara anya ikwe ka nwa amadi ahụ jiri aka ya gbuo onwe ya. Ndị uwe ojii steeti Lagos anwụchiela nwata akwụkwọ gbara afọ 15 Victor Aligbo ma nwụchie ndị enyi ya mmadụ 4 ndị ọzọ n'ihi ịtụ atụmatụ ntọrọ onwe ya ma jiri ụzọ aghụghọ ahụ napụta nne ya $1,000 na ụma asaa. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.